Igbo mmanụ ndeba ya kene mụ ya kwuru ba mmụọ ka nya bụrụ nwoke amụọ nwaanyị ya bụrụ nwaanyị onwe ihe nchọrọ ka itinye ọnụ nwere okwu Agbalanze media kwuru na Facebook okwu a na-atọ m mana Agbalanze nya bịa bụrụgoro ego fuel ka nye maka na o kwuru sị na ndị dibịa anyị ndị Igbo na ndị pastọ ndị Igbo na onwe ike ha nwere na onwe ya ha che na ya mara na Facebook ofichi na eziokwu ihe a bụ audio power ka a na-eme ya ọ bụ asọ audio money onye pụta ọ na-abụ enu ji ada na ji ada onye mara ihe ọ ji arụ n'isi nna anyị ukwu bụ Maazị Nnamdi Kanu ya gwa m ego ọnụ ọ bụ ọbịa anyị da agreement arụcha ya gwa m mgbe nwoke ahụ apụta ego ọnụ ọ bụla kwuru na mma akwụ ya anyị emeka na ihe afụ ya n'anya na ọ bụrụ onye si enu bata ọsị ya bụ otu ọ gbajie enu ada ọnwa nke o mere afara ya nke bata onye kwuo na soshal midia nke ọwọrọ zaa na ya ji edebekwu ya iribi ha nwere dị pawa na n'iyi ya kọmba ya nwere kpọpụta Nnamdi Kanu onye ọbụla kwetara na ya ji eme ya nye m adreesị ya eje m eje anyị ekwu agrimenti okwu ego na ọ bụ nkwụọ ya ọ bụrụ na o mee ya na o metaghị ya anata m ego m ọ bụkwa ka mkpọbara ya polisi na-anata m ego m ozugbo ozugbo ọ bụrụ na ọ lụta ya onwe mejije dịtụ mma n'ọfisi ya ma ndị pastọ eji emenwe ya kọntaktị ya m ma ndị prọfet ike karịzị na soshal midia onye ọbụla na-agwọcha ndị ara na-agwọ ndị ogbi kọmọnụ nna anyị ukwu na ngwa ọnwa ya kwara mkpọpụta onye ọ bụ gwa m ego na ọ bụ nkwụọ ya na ọ bụ onye na-egbu ọkọ na soshal midia o vidioro anyị anyị ndị tiktok ana m ayụ na ezigbo ayọ unu ejiziri ya ndị a na-eme egburu m data ọ gagide viral ha na nke m nọ jọm pụọ na ya chọta m iji na-afụ onye gbuo ọkọ mfụ ya onye mee vidiyo tuyuro m na mmiri o vidiyo anyị ọ bụrụ ya na-arụ ịmakwana unu ọ bụ ndị dibịa makwana ndị na-emezi dibịa kazi ndị a na-agwara ya bụ ọgwụ onye ọ bụla agwọ na dibịa ma ndị ma agba afa ma ndị na-adị ma ndị ọ bụ na ịjụ ọrịa ntọala na ihe bụ omenala Igbo onye agaghị ekwute nwe ya so tiktok achọzi m iji na bịa nchọrọ ịrafụ ụmụaka anyị na-ekebu mfọ na ana m achịrị nwa ọchị ihe a na-eme ma ana m achụ BP na ọ bụrụ ya ha na-akọ na Facebook so onye dị interested na ya agwọta